Asa na 20 ki abanyelu ya asa. Nwanne ya ojentrike anabi iru. Ezi ọya ka gọjọ nwanne bụla ajọ nwanne. Mana ozu si bisi achọba nwanne enodi ha. Obi nwanne jita bụ nwanne yo kuka obi si enyi ike. Ife nwanne jita bụ nwanne n'obi bụ osi enyi ike. Nwanne tazi ose bụ ọnya n'anya chọsụ ka ọ bụ pịa anya ọkwa ka ọ bụ pịa anya. Onwe bụba elele kpọba
ji yo maka iwe nwanne elugo ọkpụkpụ ya ka nji tibe egwu m ose iwe nwanne elu n'ọkpụkpụ Chukwu kele ụwa ya malado iwe nwanne elu n'ọkpụkpụ alịdịdo iwe nwanne elu n'ọkpụkpụ ụfọdụ kpata gụvazochi akpafa maka onye eli akụ ya akụ akụ ndị olibo tetụrụ adadakwu fadadada onere bụ osite mobil fọzọba ịmago ka o si ebi igwe Afrịka bụ nwanne ya onye kwụlụ nwanne ya ọkpatazụlọ ọra obi olituotetụra olibo onye mmadụ nke oge elu adakụkọ ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube agbakwa n'ọsọ anya nụkwalụ ọnụ nwanne ọnụlube nwanne agba n'ọsọ ikpoki ndị olibo chetara onye nụlụ ọnụ bụ nwanne m ọnụlụ ọnụ m ka nọ na mbọ islochibọbadila Ifechukwu olibo chetara ọnụlube nwanne abazi n'ọsọ adịnebu ọra sapapalo ọnụlube nwanne bịa kelekwala m Sir John Oduaka afọ nweelotanda ogbefi obeje na-emeka papa ọnụlube nwanne bịa ọnụlube nwanne ọbazi n'ọsọ Chukwu gozie Anaekweze Chukwuemeka Nwokedi the able president Chief Patrick Anaekwe Nnayedigo 1 na Nwunubu Anam Sir Simon Oduaka Asikponu Oliosi nwanne mmadụ abụrụ ọyịya machefukwa EU Udebuna ESQ Solicitor Osita Joseph Ugwu Osi Smart Sound nwanne dị na mba kakwamoyi mma ife melu nwebula egwu wejebe ndị a na-ekwu n'Igbo anyị nwechọba otu agbata ebe nwanne m bịala ifu mọlụ ifugo n'otu bịali azọmazụ nwanne dị na mba kago iyo Pretiman Ijelebe Pretiman Ijelebe nwanne dị n'obi Ijelebe ife emego obodo jụrụ oyi Ijelebe dịka nwanne m obodo gbanago mmachu ka anyị na-ebela akwa alilio ofu nwa eje mba na-agụ obodo Adamasị odogwu nweluo mbọsị achọlịa avọsịa odogwu nye ka anyị na-ebela akwa nwanne na ibe nwanne pụtara erike ọgbọzọgba nwanne onye na-achụrụ ya egwu akwari nwanne onye
na-edu ya ma o luo orobuni nwanne onye na-edu ya ọ kụziela ike eziokwu ịmala ezi gbuo dike orugbu na ọgụ ụlọ maka na mgbasi ọgụ bịa dị na achọ ozie nwa dike ọnọọsịa ọnwụ mencha nwanne m ibe bụ n'okwu na-akpọ dike sosi ugboro na-abụ ọkpọ dike na ndụ ọzọbụ oke ya akala aka onye ebuchie ọkpọ dike ọzọ ọgbakọta azụ abụ onye na-achị Joseph Nnọrọka Adieke dịka brọda Bachamia na-aga nwanne m Joseph anaga anwụ sekọndụ anwụrụgo nwuo okwu adụlụ mmadụ ka ọ na-azụ okwu adụlụ ka ije enwe bịarụ ife mere obodo jụlụ oyi nwanne na nwanne so jebe nkụ n'obi eze anyị ukufulu ife ka nwanne le nwanne ya dịbazịa ọnụlube nwanne n'oge mkpa ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ ọkwa nwanne na-eli alili na-ebu asa ọnụlube nwanne agba n'ọsọ nwanne libe ikpe ọnụlube nwanne agba n'ọsọ onye nụlube nwanne ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ onye nwere na-ekele nwanne ka onye